Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Asị m nke onye shi na zere, ebe bere ugo bere, nke si ibe ya ebe, asị ka nkuku ahịa. Ana m ekwubi okwu si na ọ ga-adịrị Okeke na mma, dịrị Okoye na mma, dịrị Mgbankwọ na mma, dịrị Mgbuoye na mma. Ahịa na-anọ, ụbọchị na-anọ, anyị nwa bụ ana Igbo ji wee biri, Eke, Oye, Afọ na Nkwọ. N'aha Chukwu Okike na aja ala nke anyị zoro ọkpa na nsọpụrụ mmadụ ibe anyị. Ise, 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 ise. Ụmụnne m ndị Igbo, achọrọ m ịkọwara unu ife dị omimi. Ekwufugo onye na mbụ, aka m na-ekwu ya na-aga. Ekwu m that na civilization bido n'ala Igbo, na-ekwukwa ya ọzọ. Ọtụtụ ndị be anyị ama nghọta okwu a na democracy system of government bụ n'ala Igbo ka ọ nọ bido. Mana ndị ọcha ama ngwa gị nke bụ eziokwu, ka m gwakwa gị ife ịmarọ. This the Torah or akwụkwọ nsọ nke anyị na-agụ, ị ma na ọtụtụ edemede dị iche iche bụ from the knowledge ife ndị ọcha bịa na ana be anyị wee tụlee ma kwenye wee dee ya bụ ife. That word a na-akpọ Adam, Adam, Eve, Eve, ka ebe o si. Ajụjụ a ka m chọrọ ka m jụọ gị. Nke dị n'ime ya bụ na ndị Israel or Israeli, a na-ekwu na ndị Igbo si from Israel, asị ka ọ bụ Israel si n'ala Igbo wee gawa. Ị gaghị ama okwu a. Nke ịbụọ dị n'ime ya bụ na na ndị Jewish Jewish si n'ala Igbo, nke a na-asị gị na Igbo dị ka ndị Jewish, na ha na-eme ka ndị Jewish, asị ọ ndị Jewish na-eme ka ndị Igbo. Ị marọ ebe isi, ị na-akwa na-ajụ ajụjụ ka ị mata ebe isi. Ndị Igbo dị omimi, bụ ife ịtụnanya nyere mba ụwa. Ndị Igbo ebido mee gịnị? Mee ihe a na-akpọ revelation, ịfụ ọfụ, through the consultation and the mystery spiritual knowledge of afa. Okwu a na-agwa gị ya aghọta, mana ọ na ha chọrọ ka ndị Igbo nwee otito nyere na mba ụwa niile. Ọ ya ka eji wee mee gịnị? Tụwụsịa ọtụtụ okwu nke ịma nghọta, mana anyị nọ ka anyị gwa gị nke bụ eziokwu. Ọ bụ na nchọpụta na nkwenye ife gbasatara ọdịnala na omenala Igbo na ewuwewu mmadụ na ibe anyị ka mụnwa bụ Maazị UC gbadoro ọkpa. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri, tinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi m ka ị gaa ebe ahụ jee kirie ya. Aka m bụ onye nke unu bụ Maazị UC na-ekwu. Igbo nwakanụ, ụmụnne m, ndewonu.